Nnọọ n'akụkọ iri gbara elu na isi mbido TV. Na nke iri, omee ejije ama ọfụma n'obodo anyị bụ Nigeria bụ Anidibia ewerele igwe soshal midia ya wee baa mba ma kwuo okwu gbasara otu ndị mmadụ na-eji enwe obi ọjọọ. Ọ gara n'ihu kwuo na ndị mmadụ anaghị eto gị mgbe ị mere ọtụtụ ihe ọma, mana mgbe ị mere nke ọjọọ ebido kwuo okwu gbasara ya. Na nke itoolu, Kenneth Ogba bụ onye bụ onye otu nke Delta State House of Assembly anwụọla. Ya bụ nwa amadi bụ onye na-anọchite anya ndị Isoko South Constituency bụ onye nwụrụ mgbede Sọnde. Dịka ya bụ akụkọ si gbaa, e kwuru na ya bụ nwa amadi bụ onye nwụrụ dịka o si ụlọ ụka lọtacha nke Deliverance Ministry nke dị na Isoko South Local Government Area nke steeti ahụ. Na nke asaa, Francis Chibuike bụ nwata akwụkwọ nke Abia State University bụ onye nọ n'ogugo nke 400 level nwụrụ dịka o si n'elu ụlọ elu nke 3 story wee wụọ. Ya bụ nwa amadi bụ onye nwụrụ n'ụbọchị Fraịde abalị 15 nke ọnwa Jun afọ 2021. A gara n'ihu dịka a na-agba ajụjụ ọnụ gbasara otu ya bụ nwa amadi si nwụọ. A chọpụtara na ya bụ nwa amadi ṅụrụ ọgwụ ike n'agbanyeghị na enyi ya nwoke dọrọ ya aka na ntị si ya ṅụkwala ya bụ ọgwụ ike. Ka ya bụ nwa amadi ṅụchara ya bụ ọgwụ ike, ya esi na elu ụlọ daa kụọ isi n'ala. Na nke asaa, Pete Edochie onye na-eme ihe ejije akụchie ama n'obodo anyị bụ Nigeria ekwuola okwu gbasara otu ọtụtụ ụmụ nwaanyị si enwegharị ahụ n'ụbọchị taa. Ọ gara n'ihu kwuo na ọtụtụ ụmụ nwaanyị chọziri arụ ukwu nakwa ukwu ugbu a wee chefuo ọtụtụ ihe ndị ọzọ bụ nke dị mkpa. Na nke a ka ọ ma na ọtụtụ ndị mmadụ ga-ebido kwuo okwu dị iche iche gbasara okwu nke o kwuru. Today it is difficult to find a girl who is still what she is. You wear false hair, you wear false lashes, you wear false boobs, you wear false scissors. I don't know what is still natural about you. Let's be honest. Why must our girls be obsessed with it? Why must they be obsessed with these things? I don't know. I would want them to insult me and tell me why they love those things. Yeah. I don't mind being insulted. I mean, I'm used to it. Yeah, come on. Na nke isii, dịka akụkọ si gbaa, a chọpụtara na ndị otu egwu bọọlụ Enyimba dịka ha gara Plateau na egwuregwu bọọlụ nke Nigerian Professional Football League NPFL ama ọfụma. A chọpụtara na dịka ha kpachara ya bụ akụmakụ bọọlụ na Jos dịka okwe nke 29 ya n'ụbọchị Sọnde ebidoro lụwa ọgụ nke mere ka ọtụtụ ndị mmadụ merụọ ahụ. Na nke ise, otu agbamakwụkwọ bụ nke a kagburu dịka ya bụ nwaanyị chọpụtara na onye ọ chọrọ ịlụ onye ya na ya kpara afọ 5 gara aga na-eme ihe n'azụ ya. Ọ chọpụtara na ya bụ nwa amadi gbara n'ezi dịka ha na-eme enyi na enyi n'afọ 6. Ya bụ nwaada n'Enugu steeti dịka a na-eme ya bụ agbamakwụkwọ kagburu ya ozugbo n'ihe onyonyo ka a chọpụtakwara di ya dịka ọ na-ayọ ya ayịyọ, mana ya bụ nwaada gara n'ihu si na ọ chọzighị. Na nke anọ, omee ihe ejije ama ọfụma n'obodo anyị bụ Nigeria bụ Nkechi Blessing Sunday azọla ụgbọala ọhụrụ nke Range Rover n'agbanyeghị ọtụtụ okwu nke na-agagharị na Nollywood industry ugbu a gbasara ya na Iyabo. Cheta na ndị otu Tampan nyere ya oche azụ ya na Iyabo gbasara okwu nke ha na-enwe na soshal midia, mana ọ gara n'ihu kwuo na ụgbọala a bụ ka ndị mmadụ soro ya aṅụrị ọṅụ na ọ chọghị ihe ọzọ. Na nke atọ, omee ihe ejije ama ọfụma bụ Didi Ekenam ekwuola okwu na ọ ga-adị mkpa na achọpụtara akara aka ndị ọzọ o nwere. Ọ gara n'ihu si na n'owe eziokwu na ya nwa bụ nwaanyị bụ otu n'ime ndị nwere ahụ ọma na Nollywood, kama na ọ dị oke mkpa na a ga-achọpụtakwa akara aka ndị ọzọ o nwere. Na nke abụọ, ndị Federal High Court nke dị na Lagos nọ n'ụbọchị Mọnde wee gbatịkwuo ịnụrụ okwu nke gbasara $5.78 million na $2.4 billion bụ nke etinyere aha onye bụbu First Lady nke Nigeria bụ Patient Jonathan. Ya bụ Justice Tijani bụ onye kwuru nke a si na ya bụ ịnụrụ okwu nke a ga-adị na abalị 7 nke ọnwa Ọktoba afọ 2021. Na nke mbụ, nwanne nwoke onye nwe Super TV CEO Isofo Ataga onye nwụrụ anwụ bụ Dr. Isi Ataga ekwuola okwu na ọ ga-adị mkpa na enyochara okwu gbasara ọnwụ nwanne ya nwoke ọfụma, wee kwuo na a chọpụtara na ekere ya eriri chọrọ ịgbagbukwe ya ma taa ya ahụhụ dị iche iche tupu egbuo ya. Ya bụ nwa amadi gara n'ihu kwuo na nwanne ya nwoke bụ onye nwụrụ site n'aka ọtụtụ ndị mmadụ, ọ bụghị naanị otu onye. Ebe a ka anyị ga-apịachi ya n'akụkọ iri gbara elu na isi mbido TV, ma soro anyị n'igwe ọlọrọ ọhụrụ anyị dị iche iche na Facebook, Instagram nakwa ndị ọzọ dị iche iche.